Igbo kwenu. Igbo kwezuonu. Nyanụ omenala Igbo amaka mma ya ka mụ na ndị enyi m bịara ka anyị kwado omenala Igbo. Mụ bụ Onowu ugwu AFURU-EGO na Ichie Nyana Maazị Nyana anyị bịara ka anyị kwado omenala Igbo maka na omenala Igbo bụ ihe ziri ezi maka na ịnụ nwaanyị bụ omenala Igbo. Ịwa ji bụ omenala Igbo. Ọtụtụ omenala Igbo bụ ife kwadoro bụ ife dị mma ka anyị kwadoro nya ka anyị pụta ka anyị gosi na anyị bụ Igbo na anyị ga-adị ruo echi maka na ifeọma na-akpa anyị na anyị bụ ụmụ eze bụ ndị Igbo. Nyanụ omenala Igbo ga-adị ruo echi onye omenala anyị aga-anasị ka anyị bịa ka anyị kwado. Nya bụ n'oru afọ Igbo afụrụ ka na-ekwu n'ekwunu asị n'ife agbara aka na-ejuru ugo nwete n'ihe nenenunu mana mmiri mara ugo asawa ugo na-arụ n'uo isi ụmụ okorobịa dịrụ oyi mana ife wetara ọrụ bụ ọrụ n'ụlọ ife wetara ego bụ ọrụ n'ụlọ ihe ọbụla ọrụ ka ị na-atụ ha sị na ọ ga-akwụ ụgwọ n'uoyi ya bụ mgbada ga-akwụ ụgwọ n'uoyi ịtụ ọlụ ihe ga-atụ ụtọ ọrụ na ọrụ ịtụrụ na ọ ga-abalị ruo mgbadakwụbụ ụgwọ n'uoyi na anyị ga-abụ ụmụ eze na anyị ga na-eri ka ụmụ eze n'ụlọ onye bube agụ na-ebe n'uoyi onye bube agụ na-ebenu n'ime ka agụ na-emenu n'ike bụkwa ebube agụ na-egbu na arụ n'uoyi mana mmiri mara ugo asawa ugo arụ n'uoyi asịkwazi onye achụda nwa enwe n'elu na nna emụrụ ya n'elu n'uoyi ọkpụrịrọmaka eju na-aja aga n'ogwu n'uoyi ọfọ ka ide ije awa anyị n'uoyi ichie mechakara nya bụ ife nụ na o nwere ka ọsa dị n'uoyi omenala anyị na ọma ka mma n'uoyi omenala anyị na ọma ka mma n'uoyi omenala anyị na ọma ka dị n'uoyi ụwa m ọzọ na mụ ga-abụ onye Igbo n'uoyi ụwa m ụwa ụgbọta uwe ịtọ na mụ ga-abụ onye Igbo maka na onye Igbo bụ eze nụ n'ebe ọ bụla o jere na ọ ga-achị eze dị chiride Nyanụ mụ na ụmụnne m anyị wee na-asị please biko subscribe.